Ndewo n'ụbọchị nke taa anyị nọ na IMT maka Okwuluora Feed a Student Program 2.0 mgbe izi ọ bụ na UNEC kita anyị nọ na IMT Enugu. Anyị ga-eje ka anyị dị n'anya ka anyị fụ ka o si afịọtụ n'ebe a n'ụbọchị nke taa. Cheta na ị nọ na vote Odenigbo ka anyị dị na-ere anya ka anyị fife eji wee jide ụmụ akwụkwọ n'ọrụ and also ihe ọma Okwuluora na-eme maka na ụmụaka ga-ewetakwa school fees n'ụbọchị nke taa. Ndewo ka anyị gaa nụ. N'ụbọchị nke taa anyị nọ na IMT and anyị nọ na Okwuluora Feed a Student Edition 2.0. Kọwala anyị kedu ka challenges ihe si wee gaa dịka 1.0 ka ife aga onwegochi wee madị. Ekele m ụnụ nke a kakwa nke anyị mebu bifo ịma na mbido na-epe mpe mana a na-eme ya na-aga n'ebe Igbo and ụmụ akwụkwọ IMT kwenyekwara onwe ha ugwu mee ya ọ dịrị m isi even though man deny na o si ike mmiri zo n'ụtụtụ mmiri ma for 3 hours enwe ndị mechasị m ji eche onye na-eji mmiri nsị ego m eji kwụọrọ nwata ụgwọ akwụkwọ ka m eji nye dibịa na-eji mmiri ọkwa Chineke nwe ụwa n'elu ya anyanwụ achakego a sị na mmiri zocha ọgbacha ọkụ ya ọ gbasiga m people are having fun enwere varieties of food ọ dịka 12 in total anagwa m na ị nwere right iri nne ịtọ ọ bụrụ ịṅụọ tii naba anagwụgwọ m ha onye ọbụla ji eweta efere na hostel ya ka hapụ ibuzi paper plate so ihe aka ya eri ebe a ga-serve up to 1,000 people and it's about 3 p.m. so obi bụ m sa aṅụrị tata. Onwe ihe gbagwojuru anya ụmụaka ha na-akọdineti onwe ha ọfụma nri eshichego nri with population a ị ga-atụ anya ka e nwee ihe na-adịrọ mma mana everything dị okay so far and all young people so mkpọtụ ga-adịkwa obere mana ọyịọ ha ịma na obi umeala ka eji akwatu onye iwe ọkụ mana iwere iwe ọkụ imebie ihe so far onye ọbụla were iwe ayọrọ ya biko nyekwu ya tii nye ya extra egg nye ya gesha nye ya bread and all of them are happy. Daalụ sọ. Thank you. Aha m bụ Dọkịta Sebastian Chukwuebuka Okafọ Nwogwugwu. Ana m akụzi nkụzi na ngalaba ebe ọmụmụ maka mgbasa ozi na mahadum Esut. Nke bụ eziokwu na abịara m ebe a ka m fụ ka ọ na-emekwa n'eziokwu maka na ịga n'ihu akwụkwọ nakwa ọba nzikọrịta ozi ọgbara ọhụrụ ife ebe a na-akọ na Okwuluora na-eme nke a na-eme nke a na-eme nke a mgbe ụfọdụ bịa ịfụ na ụmụ akwụkwọ nọ na IMT karịrị 14,000 14,000 akarịrị ya ị na-ajụ onwe gị ihe nke ọ ga-adị mkpu ofere m sị na m bịa ọ bụgodị na 1,000 mmadụ ka e nyere nri odo manya na enwe ife eme na m dazi mfụte na akarịsị mmụọ na okwere agụgwụ okwu mmụọ na onwe mmụọ sorukwuo sị na mmụọ na agụkwụ na IMT si nyekwe mmiri nke m ka m bịa mmụọ rie indomi rie ọtọkwa ezigbo ụtọ ọ bụrụ na esiri ka nri ndị nga ma ọ sie ka ndị a na-atụfu atụfu nọ ndị akwọrọ aka shef o wee bụrụ ife anwụrị dịara obodo na a na-aba n'ọtụ mgbe ụfọdụ egosikwa na ụmụaka na-ahapụkwa na mmadụ na-agbanyeghị na ị na-agba mbọ ịfọ na ịgụrụ akwụkwọ ọfụma ma mụta akwụkwọ maka ọdịmma nke gị anọtụkwa mgbe ụfọdụ asị gị ngwa gị na ihe a rie ọmpa m mgbe nwunye ya na-akpa ọgwa na mgbe ọ gụrụ akwụkwọ nke ya na ha na-eri mmiri efu ọnọdụ ọ bụrụ otu ugboro n'ime ọnwa ole na ole adakwaba m ụdị oge taa enwekwa onye mkparịta ụka n'etiti ụmụ akwụkwọ maka na ịbụ mkpa ndị a ga-enyere aka ndị a ga-adụ ndụmọdụ adụ ndụmọdụ mgbe ụfọdụ ọ dapụchakwa inye ego enwe ndụmọdụ na-ekwu ịgba ume ị ga-enye nwata akwụkwọ ebe ọ ga-eme onye ọ bụ na ọ dị emebe ọfụma obodo wee mewe ọfụma n'ihi nke a obi jupụtara m na aṅụrị nke ukwuu maka ihe nwanne anyị nwoke Oko bịara ime ọtụtụ ndị mmadụ amụrụ n'afọ ya bụ Oko achọghị ịkpafe ya ndị nke ọzọ mana Oko bụ onye ugbo ọka mana ndị na-akpụ ya na-akpụ Okwuluora ilekwa ya fụ na ụfọdụ ndị mmadụ kwadoro ya ọ na ọ ga-aba akwado maka ime ihe ha akpị ego mana nke a bụ na akwadokwu ya otu ekwe obere nke onwe iji fụ na ya na-aga ihe na-eme na ị na-anya ebe akịta fụ na ndị mmadụ o nwere ebe a nụrụ ọgụ anọgide ata azụ gbamgbam ọkwa mgbe ụfọdụ n'ime ndị atadobara azụ gbamgbam gọgọrọ na azụ gbamgbam ya Joshua ọ karị ana m asị ka Chukwu gọzie Okwuluora ndị Igbo gọzie ndị Igbo niile gọzie ndị niile kwadoro ya na ndị kwadoro ya ịfụ na ihe aga ọfụma jikwere n'aka na mgbe a ga-abịakwa mbọchị ọzọ na gị nwekwe ọtụtụ ụmụaka bụ ndị ga-eti amụ n'ihu n'aha Kraịst onye nwe anyị amụ mgbe a na-eme ihe ịkwụrụ ndị mmadụ ụgwọ akwụkwọ anụchara m ya mmụọ ama kọwatanwu maka na ebe a nwere ngalaba abụọ ebe a na-eme ife ahụ na ebe a na-eshi nri mmụọ abịara ịfụ na ịnegodo anya ka nri a na-eshi ka akwụkwọ eji echi ya ozugoro oke ndị na-eshi ya amakwa ihe ha na-eme ebe akpụche m bịa dị karịa mana opekata mpe echere m na ha opekata mpe maka afụfụ mmadụ 5 bịa sị na a sị na a ga-akwụrụ ụgwọ akwụkwọ mana ị na-anya
ha ga-akarị 20. Ihe anyị bịara ebe a bụ Okwuluora Feed a Student Program 2.0 IMT. Ihe a bụ ihe nwanne anyị nwoke bụ Okwuluora ndị Igbo ji agba mbọ ịfụ na opekata mpe ofu nwata akwụkwọ wee dịrị gabazie na-enyere ndị ọ bụ ọdụzụ ofu na nwata akwụkwọ dị igodo ọbụkwa opekata mpe ofu nri ị ga-afụ ndị na-ata achịcha ịfụ ndị na-ata akwa eghere eghe ọ nwekwa onye nke mma ọ taghị achịcha taa akwa eghere eghe o rigo osikapa ọ na-akwadokwa iri azụ gbamgbam nzizi ị na-erizi ihe mmadụ ịnọ mana onye na-anyị fụ na ọ na-achị maka otego nwere ike ebe na otego egidobe Okwuluora daalụ.